onye amaghị ụzọ iyi ya sobe mpekere ite. Nwata nọ n'aka nne ya na-ebe akwa, gịnị ka ndị nne ha nwụrụ anwụ ga-emezi? Ndo na obi bụ nwanne. Agha ngụta adịghị anụjichi. Ọ bụrụ na ndị ụzụ tụchaa, ogoli nwanyị akwaba ozu dị ya. Ọ bụ naanị ete ka a rọrọ arọ ọ dị mma, arọọ eziokwu arọọ ọtọhe. O ji anya eri jikwa uche eke. Aka ọrụ onye ọbịa ọgba n'aka, ma aka ọrụ onye ụlọ okwe n'isi. Ọ dịghị mgbe eriri ji adị ọkụkọ mma n'olu. O ji uche egbu jikwa uche abụ. Onye enwe nwere chi abụọ. Nwaanyị adịghị ama uru di bara ganye mgbe ọ ghọrọ ajadu. Ejighị azụ atụ oke ahịa. Oke nkịta ji isi anya ọkụ, ọ makwara na ajị dị ya n'isi. Ọ bụrụ na mma atọọ n'ọbọ, ọ dịghị mma ka aka tọkwazie n'ọbọ. Onye atụ gburu nna ya adịghị ekwe eji mpi atụ aṅụ mmanya. Ka m jee ka m pụta na-ama ọkwa nri. Ọ bụ naanị okenye nọ n'ụlọ maara diọkpara ọkụkọ. O ji tee eri adịghị ama na onye echi ga-enweta nke ya. Ọkụkọ na-achọ iri ụmụmụ ọnwa, mana ọchịchịrị adịghị ekwe ya hụ ụzọ.